unyi adịghị apụ apụ. I nwee n'unyi na akwa gị, akwa nke hụrụ n'anya karịchaa, gị gbalịsie ike ka ikpochapụ ya, ka ihichapụ ya, ya wee jụ. Otu a ka mmehie na-adị mgbe ị nọ na-ebi ndụ n'ime mmehie ma ị nweghị Kraịst n'ime ndụ gị. Mmehie ndị a ga-enwe ike ịpụ, ọ ga-apụ n'aka ha. Ọ bụ okwu Chineke nke nụrụ, ọ bụ ike Kraịst nke nụrụ site n'okwu Chineke nke ga-enwe ike ikpochapụ mmehie a. N'ụbọchị taa na jisike kwa ụbọchị, onye ọzọ atụrụ kumu na-akụzi ama ka ike nke Jizọs nwere iji kpochapụ mmehie anyị. Otu a ọwụwa anyanwụ ji dị anya nye ọdịda anyanwụ, otu a ka mmehie ga-esi wee wepụga na ndụ anyị, wee dị anya n'ime ndụ anyị. Biko nọrọ ka onye ọzọ atụrụ a na-agwa anyị okwu. Nwogha zuru oke onye nwe anyị ga-enwegha ndụ gị. Ọ ga-akpụgharị ya wee mee ka ọ dị ọhụụ, gbanwee ndụ gị agaghị adịkwa otu ahụ ọzọ. Ndụ ochie ahụ ga-apụ, ndụ ọhụụ nke si na Kraịst, nke si n'eluigwe ga-abịa na ndụ gị n'abalị a n'aha Jizọs. Lee amaokwu 12, ọ na-agwa ya na amaokwu 12, dịka ọwụwa anyanwụ dị anya n'ebe ọdịda anyanwụ dị, otu a ka isi wepụ mmehie anyị niile pụọ n'ebe anyị nọ. Dịka anyị na-abịakwute onye nwe n'abalị a, mmehie gị niile nke nọ gị nso mgbe niile, mmehie gị niile, ihe ọjọọ gị niile nke gị na-ahụ n'obi gị na ọ nọ ebe ahụ, ị chọrọ ikpe ekpere, ị na-anụ olu ka ọ na-asị gị lekwe gị onye mmehie, ị ga-esi anya ekpe ekpere. Ị chọrọ inwe ọganiru, lee mmadụ dị ka gị, lee ihe ọjọọ ị mere, ị ga-aga ọganiru. Ị chọrọ inwe ọṅụ na obi ụtọ, ekwensu wee sị gị lekwe gị n'etiti mmadụ niile, ị ga-enwe ọṅụ n'ụwa wee mee ka ọṅụ gị ghara izu oke n'ihi mmehie gị nọ gị nso mgbe niile. N'abalị a dịka ị na-abịakwute onye nwe anyị, iwesị onye nwe m, amaara m mmehie m, amaara m ahụhụ m, amaara m ọrịa m niile, amaara m ọbụbụ ọnụ, amaara m ihe ọ na-ebutere m bụ mmehie ndị m meworo. Mgbe ahụ onye iwe kwupụta were mmehie gị niile nyefee ya n'aka gị. Kraịst onye nzọpụta m, n'ihi na ị nwụrụ ọnwụ n'ihi m, ma n'ihi na ị bụ onye gara na Kalvarị maka m onwe m, aga m ewere mmehie m niile nyefee gị n'aka gị. Dịka ọwụwa anyanwụ dị anya n'ebe ọdịda anyanwụ dị, otu ahụ ka mmehie anyị ga-adị anya, ọ ga-ewezuga ya pụọ n'ebe anyị nọ. Ugbu a ka ịghọta ihe bụ ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ ọ na-ekwu okwu ya. Lee ugbu a, mgbe ị na-ele anya na urukpu eluigwe n'aka ịkpa gị, ị ga-ahụta na ọ dị anya n'ebe ị nọ. Mgbe ị lere anya n'aka nri gị na-elekwa anya n'urukpu, ị ga-ahụta na ọ dị anya n'ebe ị nọ. Ọ bụrụ na gị bụ onye na-aga ije na-aga na-ese achọrọ m ịgaruo ebe a urukpu ebe eluigwe gakwana, n'agbanyeghị otu isi na-aga, gị na-aga eluigwe na-aga n'ebe dị anya, ị ga-ahụ na ọwụwa anyanwụ dị anya, mbara igwe adị anya n'ebe ọwụwa anyanwụ dị. Ya sị na dịka ọwụwa anyanwụ dị anya n'ebe ọdịda anyanwụ dị, dịka ọwụwa anyanwụ dị n'ebe ọdịda anyanwụ dị, otu a ka isi buru mmehie anyị niile wee bupụ ya n'ebe anyị nọ. Ị gaghị ahụkwa ya ọzọ, eluigwe agaghị ahụkwa ya ọzọ, ekwensu agaghị ahụkwa ya ọzọ. N'abalị a ọ ga-eme na ndụ gị, n'ihi na Kraịst nwụrụ n'obe wee si ụta bụrụ onye ga-ewere obe ahụ wee bupụ ihe niile bụ ọbụbụ ọnụ niile nye mmadụ ọbụla. Ọ ya mere o ji esi anyị gaa n'ụwa niile kwusara ozi ọma, ozi dị ụtọ, ozi ọma nye ihe niile ekere eke. Ọ bụ ihe e nyere gị n'abalị a. O wee sị onye nke kwere nke mere baptizim, a ga-azọpụta ya dịka ị kwere n'abalị a. Wee sị onye nwe m, ekwere m, anabatara m ya na Kraịst bụ onye nzọpụta m. Nzọpụta ga-abịa n'ebe ị nọ. Ma ọzọkwa o nyere anyị ọ dọrọ anyị aka na ntị, o nyere anyị ịdọ aka na ntị sị onye na-ekweghị na ya a ga-ala ya n'iyi. Nke a pụtara na onye na-ekweghị na ọ ga-eburukwa ọbụbụ ọnụ nke onwe ya ruo mgbe onye ahụ ga-eru n'ọnwụ.
ị ga-eburu ọbụbụ ọnụ gị. Ọ bụrụkwa na gị nwụọ wee gafee n'ofe ọzọ wee buru ọbụbụ ọnụ ahụ na-agakwa n'ihu, ọ dịghị onye ga-ebu ọbụbụ ọnụ ọbụla wee baa n'eluigwe. Nke a pụtara na ọ bụ na ọbụbụ ọnụ gị ebupụghị ugbu a si n'aka Kraịst, ị nwụọ na-eburu ọbụbụ ọnụ ahụ, ị wee gafee n'ofe nke ọzọ wee buru ọbụbụ ọnụ ahụ gafee, ị gaghị abụ onye ga-ebu ọbụbụ ọnụ baa n'eluigwe. Ị ga-aga n'akụkụ ebe ọzọ. Ekpere mbụ ga-abụ nke ga-emere gị, mana onye ọbụla nke ga-akpọ oku aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Ozugbo ịbịakwutere onye nwe anyị wee sị, ee onye nwe m, anọ m n'ebe a, abụ m onye Kraịst nwụrụ n'ihi ya, ọ wepụsiwo mmehie m niile, wee bupụ njehie m niile, wee bupụ ajọ omume m niile, wee bupụga amamikpe m niile, wee were ya bukwasị onwe ya. Dịka ọwụwa anyanwụ dị anya n'ebe ọdịda anyanwụ dị, ọ ga-esi ụta wezụga mmehie gị niile. Mgbe ahụ ị ga-abụ onye a ga-azọpụta, ị ga-abụ onye nwere onwe gị, ị ga-abụ onye a nweghere nwegha. Mgbe ahụ, mgbe o ruru n'ịga eluigwe, ndị mmụọ ozi ga-abịa buru gị, ị ga-aga n'ala eze Chineke. Ana m ele onye m na-ekwu okwu ya n'ebe ahụ. Ị ga-aga eluigwe, nwoke ahụ ga-aga eluigwe, nwaanyị ahụ ga-aga eluigwe, n'ihi na Kraịst ebupụwo ọbụbụ ọnụ ahụ. Ọ werewo ọbụbụ ọnụ ahụ nyefee ya n'aka Kraịst, o wee bụrụ onye azọpụtara, bụrụ onye agwọrọ ọrịa, bụrụ onye agbaghara mmehie ya niile, bụrụ onye atọpụrụ n'agbụ. Ọ bụ onye agbapụtara. Ugbu a abụ m onye agbapụtara ebighị ebi. Onye ọla sị amen. Enyi m, Kraịst bụ onye hụjuru anya n'ihi mmehie anyị. Obi ya adịghị akpa ya nke ọma ma ọ bụrụ na anyị na-aga n'iru na-ebi ndụ na mmehie. Ọ dịghị adị ya mma na anyị na-aga n'iru na-ebi ndụ na mmehie. Ọtụtụ mgbe anyị na-ekwe ka mmehie rie anyị elu. Kraịst bụ onye ọ na-eju anya mgbe anyị na-ebi ndụ na mmehie, n'ihi na mmehie na-abụ nke na-ewezuga ihe ọma na uru niile nke anyị na-erite n'aka Chineke. N'agbanyeghị na Kraịst na-agbaghara anyị mmehie anyị, bụta ọ dịghị amasị ya na anyị na-ebi ndụ na-aga n'iru na mmehie. Mgbe anyị na-aga n'iru na mmehie, ọ na-eme ka anyị ghara iru otuto nke Chineke. Ọ na-eme ka ịhụnanya nke Chineke nke nọ na ndụ anyị iwu nke ewezugara. Ọ na-eme ka ọgba ndụ anyị na Chineke bụrụ nke etiwara. Ịhụnanya nke anyị na Chineke bụ nke na-aga n'iru na-aga n'iru. Ọ chọkwara ka anyị gaa n'iru na-anọgide n'ime Kraịst, ka anyị nwee ike na-erite uru ọma nke nọ n'ime Kraịst. N'ihi na ọ bụrụ na anyị gaa n'iru na-ebi ndụ dịka Kraịst chọrọ, anyị ga-enweta ọkacha mma n'aka ya. Ya mere, biko gaa n'iru na-anọgide n'ime Kraịst. Kraịst n'okwu Chineke ga-abụ nke ga-enyere anyị aka. Ọ bụrụ na anyị na-ebi ndụ dịka okwu Chineke si dị, ị ga-ahụ na ọ ga-eme anyị ka anyị gaa n'iru na-anata iru ọma nke Chineke. Biko, achọrọ m ka ị were ndụ gị nyefee n'aka Kraịst. Achọrọ m ka ị nabata àjà nke a Kraịst tụrụ n'obe nke Kalvarị. Biko ka m kpere gị ekpere, soro anyị ugbu a n'ekpere. Ọ na-enye gị amara, nye gị ike, nye gị ume, ka ị ghara ịga n'ihu na mmehie ndị ahụ ọzọ. Nke a bụ nzọpụta ka a na-akpọ ya. Aga m ekpere gị ekpere dịka ị na-eguzo n'ụkwụ gị, ga-ewele aka gị elu dịka m na-ekpe ekpere, iwee nabata ekpere ahụ na ọ bụ gị nwa nna anyị, n'aha Jizọs. Anyị na-ekele gị maka ndị a niile, ndị na-ekwuru onwe ha eziokwu maka ndụ ha, mmehie ha, na ha agaghị abikwe ndụ na-adịghị ọcha. Ha ga-ebi ndụ ezi omume. Ha bụ ndị ikpe mara n'iru gị. Ma onye nwe anyị, ha na-esi na mmehie ha wee chigharịa, ha wee lekwasị Kraịst anya, naanị Kraịst dịka onye nzọpụta ha. Onye nwe anyị, ana m ekpe ekpere, gbaghara ha ma zọpụta ha n'aha Jizọs. Ana m ekpe ekpere ka mmụọ gị gbaa ama n'ime obi ha na ugbu a na ha bụ ụmụ Chineke. Ndụ ochie ahụ, ndụ omume ọjọọ ahụ nke dị ochie, mmehie ochie ha niile ka ha gabiga pụọ, ka ndụ ọhụụ bata n'ebe ha nọ ugbu a n'aha Jizọs. Ana m ekpe ekpere ka ike nke iji aga bie ndụ ọhụụ, ndụ dị iche, ndụ ezi omume, ndụ na-enweghị amamikpe, nye ha niile n'otu n'otu n'aha Jizọs. Mee ka n'ọlụ ahụ nke bụ nzọpụta bata n'ime ndụ ha, ka ha nwee ịgba ama nke mmụọ nsọ na-emewo ya, ka ha gaa n'iru na-ekwere gị, na ghara iwepụ anya gị n'ebe ị nọ, were iwepụ okwukwe ha n'ebe ị nọ mgbe ọbụla.
ana m ekele gị onye nwe maka inyere ha nzọpụta ahụ n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Amen. Cheta na Kraịst nwere o wepụwo ọbụbụ ọnụ ahụ. Anyị onwe anyị bụ ndị ga-abịa na nkwekọrịta nke ya anyị na ya, na ọbụbụ ọnụ m ewepụgowo ya, mmehie m niile ebupụwo ya, ihe niile bụ erughị eru na ndụ m apụọla. Ugbu a Kraịst abịawo wee weta ọgwụgwọ nsọ. Kraịst abịawo, ọla ebube abịawo. Kraịst abịawo, nnapụta abịawokwa. Dịka anyị na-ekpe ekpere na nkwekọrịta, chetakwa na mụ onwe m n'otu na-ele anya na ị ga-abụ onye a ga-agwọ. Gị onwe gị kwa dịka otu onye ga-ele anya na a ga-agwọ gị. Eluigwe na-elekwa anya na ị ga-abụ onye a ga-agwọ ọrịa. Ihe anyị na-ele anya anyị ga-ekwupụta ya, ihe anyị na-ekwupụta anyị ga-enweta ya ka ọ bụrụ nke anyị. Ọ nọ ebe ahụ ugbu a. Were aka gị bikwasa n'ebe ahụ ị nwere nsogbu ahụ. Welie aka nke ọzọ elu, anya gị okpuru isi, kwere na anya ahụ ga-emepe wee hụ ụzọ. Ị bụ onye ngwọrọ, kwere na ị ga-aga ije. Ihe ọbụla bụ nsogbu, ihe ọbụla bụ yoko, a ga-etiji ya. N'abalị a ọ ga-abụ abalị nke ịgba ama gị. Ị dị njikere? Eluigwe dịkwa njikere maka anyị. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị maka anyị maara na Kraịst emewo ka ihe niile zuo oke, wee wepụga ọbụbụ ọnụ niile n'ebe onye ọbụla nọ. Ya mere onye nwe anyị na-ekpe ekpere ka itijie ọbụbụ ọnụ niile na ndụ onye ọbụla n'aha Jizọs. Ihe ọbụla bụ yoke niile ka ekwensu wetara, wepụga ihe niile ugbu a n'aha Jizọs. Dịka ịgbaghara ha mmehie ha niile, gwọọ ha nrịarịa ha niile, mepee anya ndị kpuru ìsì, ka ndị na-adịghị anụ ihe, ka ndị ngwọrọ bilie gaa ije, ka ihe niile bụ ihe zara aza ka ha gbazee ugbu a n'ebe ha nọ, ka ihe bụ ihe toro n'olu ha ka a kagbuo ya. Ihe niile bụ ahụhụ niile nke ekwensu na-emekpa ha ahụ, onye nwe ana m arịọ gị, ihe niile bụ nrịanrịa niile, ihe niile bụ ahụhụ niile, ihe niile bụ mmekpa ahụ niile, ka ewezụga ya n'aha Jizọs. Onye nwe anyị, ihe ọbụla bụ nsogbu nke na-adịgide adịgide na ndụ onye ọbụla, ihe ọbụla bụ ọrịa obiri n'aja ọcha nke nọ n'ime ndụ ha na ndụ onye ọbụla n'ebe ọbụla, wezụga ya n'aha Jizọs. Ọrịa na-adịghị agwọ agwọ, ana m enye gị iwu ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ihe ọbụla bụ n'ebe ọbụla, onye nwe anyị, gosi onwe gị, gosi ike gị, gosi nnapụta gị, gosi ọrụ ebube gị ebe niile. N'ebe a anyị nọ, ebe ọbụla ndị nọ n'ezi, mee ka o guzosi ike bụ ọrụ ebube ahụ na ndụ onye ọbụla ugbu a. Anyị na-ekele gị maka ama m na emewo ya ka o guzosi ike site n'eluigwe. Eluigwe akwadola ya na ndụ anyị. Emewo ya n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Onye nwe anyị emewo ya. Nwalee onwe gị ma chọpụta ọla ebe gị n'ebe ahụ. Imeela dịka ị na-anọnyere anyị na mgbaji isi ike kwa ụbọchị nke taa, nke anyị na-ewetara gị site n'aka onye oziwu Dr. W.F. Kumuyi. Biko, ama m na ihe ụmụ ị ritere n'uru, ọ ga-abara gị uru nke ọma ma ị nọnyere anyị. Biko sonyere anyị na www.dclm.org/connect. sonyekwara anyị na igwe nzizirịta ozi niile dị iche iche nke anyị na-eji na-ezisa ozi ọma. Biko sonyere anyị, obiọma ga-akpa anyị dịka ị na-esonyere anyị ka anyị na-eweta ozi a kwa ụbọchị. Imeela.